Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nụrụ na nwekwerechi nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịalanụ m ihere emegbugwenenụ m ihere emegwenenụ m ihere emegbugwenenụ m ụmụnne m ahụ m ọnụ m ji akụkele etere ụgbọ etere oso aga m akụ yi ka m mara m igbu oge ọnụ anụ m otu nwanne m nwoke kpọọ m na fon sị m nwa mba nnọọ mza ya sị nsogbu dị n'akịrịka na ya atọkarịla na ya nlekwe nwaanyị ya eji obi ọcha ya hụ ya n'anya na ekwensu ararara ya chịpụta ya ụkwụ iji na elu uzo this lady na ka ya agala na ọ gara ya ahụ na ọ ga-enye nsogbu mana the only way to keep this woman na ọwụ ya nwe imerụ ala mee ihe alọ na nso nso nwaanyị mba nnọọ mza ya sị m na ya alụọla nwaanyị mana ka ya ebido kọrọ m akụkọ ije ya na nwunye site na mgbe ha matara ha na-ayị ya ga n'ihu sị m na nwunye ya wụ angel na ọ mara mma maruo nga niile na o nwere nsọpụrụ ọ naghị ekwu oke okwu na nga ya sị nwaanyị nọ nọrọ na nga ọ na-anọ ihe ọbụla ya sị nwaanyị nọ mere na ihe ọ na-emere ya sị nwaanyị na-eme ya hụkwarata ugbo ya na-apụ na ọ nọrọ n'ime ụlọ krọskwala dọ ahụ na this woman na-enweghị ike krọs dọ ahụ ọ ga-asị ihe ya chọrọ ya sị asị oke na nwaanyị nwere mgbudo obi nwekwe nke ọ na-eme na ọwa aka na-atụtụta ego na enwedị ihe eji emere nwaanyị agaghị na the woman na always blend of beauty and everything good ya sị o Chineke nna ekele ruo otu ụbọchị nwunye ya kpọọ ya za ọ gwa ya sị ya biko na o nwere ihe ya chọrọ ịrịọ ya na ihe na ya na ya abụọ na-eme na ọwụhụ force na ọ wụrụ ordinary relationship no problem na o nwere ihe ya natara papa ya na-amaghị otu esi adrọp ya na the thing na ọ nọ ya n'ime na ọ nọ ya n'ọbara na ya biko na ihe na ya na-ebu omega na ọwụhụ force not just relationship ka a mara ma a ga-alụ na ọ bụrụ na ọ ma na ọ ga-alụ ya ọ bụrụ na n'ime obi o nwere mkpebi ịlụ ya na ya biko ya ekwekwele ka ya jide ya na nwaanyị ọzọ ya ehwekwele ka ya jide ya na ọ na-echiti on her na any day ya na ya abụọ megidere ihe the only way the easiest way to end ihe ya na ya abụọ na-eme na ọwa ime ka ya hụ ya ọ jide ya na nwaanyị ọzọ ya ele ga-esi na nwaanyị jikwa ụta ahụ na ya nweghị ụdịkata ya ma na o zuru ya na ya dịrị ya enough nwunye si ya ma ihe eji na-ekwu nwaanyị mba nnọọ mza ya na nwa na-akpa nwatakịrị dị ya mma ga propose marriage okwere mana mgbe ọ bịara bịa ji ya mma mụrụ ya ma dresị na mma ya ma ote mma ya si ekwu okwu ya like ya sị ya na nwaanyị ya na ya na gị mee ogo oge iyi oyiye nwe ikere ya eke chịrị ara abụọ dara ada chịkọlọta ha ọnụ gweze were blezi ụmụaji gwezewa ya n'elu obi ya ara nụwe n'elu obi ya na-etenwe gbegbuge te gbegbuge ọhụ ya na-ele ya anya nwanka ele ya anya na-ekwesịghị ekwesị ka ọgọ nwaanyị logo nwoke ya akọpụga anya ya na ya abụọ sarịtawa n'ụzọ ma ahụ ya emetọ ya mgbe ụfọdụ ochere n'aka jụwa esi erikweleri ya sa na emechakwa ha akwa ha ya na-ememecha ihe mgbe ha na-agba ya na nwunye ya gbaga nkwụ na nwaanyị na mere everywhere dịrị ya very hot dịrị ya very hand ya bịa notice ya nọ na-adabakwara ya na nwa ya nwaanyị ifu nke ligbo ya na aga ịlụ nọ na-adabara ya na ya abụọ ọta nwa agbọbịa na-eme ihe ya na mma ya erute nso ọ ruteghị mma ya nso onye oru gị nso wụ papa ya ọwụ onye ọ dabagara ya na ya abụọ ọwụ onye ya na ya abụọ taga ntị ọwụ onye ya na ya abụọ kpaga nkata na-achị ọchị ihe ya na mma ya wụ mma ya jụọ ya ajụjụ si mma ya nọmal enwe ihe ị chọrọ gị ikwu agwa nwa ebe ọ nọ ya sị na onye kwe ga-anwe dịka nwaanyị a kedu onye ga-enwe dịka nwaanyị a ya were tụkwasị n'obi na agwa nwaanyị na nwere ụtọ ọrụcha na o megachaa in fact ya chọghị ikwe in fact ka ya gaa straight to the point na nwaanyị bara na nwaanyị amegacha ka nwoke akwụna onye that is akwụna jụrụ idenwe ike even n'ime marriage ọ jụrụ idenwe ike ya na-ele ihe ka ahụ ju ya anya even n'oge nwoke enweghị ihe o jiri nwunye ekpuru like o sended nwaanyị mba nnọọ mza ya sị m ihe a were na-aga na ihe na ọ observation nke ya n'oge nwoke ji another nwaanyị a younger woman ọ lụrụ ya na ya bụ obi nne nwunye n'ugbo nwunye ka ishi kama nwunye ọ ga na-arapọtụ with mama mụrụ ya hụtụ na o metụga ihe nne na irutetu nso ya na nwunye nna ya ke nta kara mma ya sị ihe ka eju ya anya ya elege ihe nwaanyị na yi lege mgbe eshiga ihe agbaga eji agba nkwụ nwunye ya elege ihe nwaanyị ka eyi lege because eji moto ebute gị mmanya ọ ga yiri nnọọ leggings
panty oyi n'ime jigecha bịa ntụ yiri polo tọkọ ha gwa in n'ime leggings ụmụ nwaanyị ibe na-ara ya anya ya bịa ntụ tewetewetewete n'ime hit nwaanyị aja jos na-agba hit ihe o tere emesicha ihu ya up kee isi o tegidere bleach na ahụ ya gbawashicha bịa ntị ihe gbara efe aka gịrịgịrị o kweteghị ile anya ụmụ nwaanyị ibe na-ara ya anya a na-aghọtara na o kwere nghọta dat na a gwara ya ga-eyipụ akwa ahụ o kweghị ya yiri ya gbara nkịtị onye ka ya lụkwara nwunye ya lụwakwa nwunye ya lụcha agba akwụkwọ mee wedin otu aka ka nwa ya shiri yiri ihe na-ekwesịghị ekwesị bịara nwa ya nwaanyị wedin ọ chọdịghị m sendda o kwesịrị ịma akwa azụkwara ya akwawo nwaanyị agaghị eyiri sket and blouse sket kege bịa yiri ntụrụ blouse ike agwụ ya iso nwaanyị na ịtụ ya kasị na lekwe nne nwunye enweghị onye if not that ọ bịaga na-erute nso a na-ahụ ya na enweghị onye ga-ajụ ya si ihe elekwere n'oge nwaanyị atụ aka na otu ka ya megidere ha lakpuru nwunye amụọ nwa ke mbụ gwawa ya si na ya ga-alake ka nne di ebere ya ọgbụgbọ ya sị mba nakwa mma ya dịtụrụ yọng ka mma ya bịa na ya sị mba na ya chọrọ ka nne di ya bịa mma ya bịa ọmụgwọ ahụ mma nne nwunye ọgọ nwoke ya ha apụ ụka onye nwa ka o wesịrị iwe banya ndatịna ya were right enye nne mụrụ ya na ọwụhụ fọt ya na ọ ebe nwatakịrị gbafuriri nne kpatara eji were right na-enye onye ọzọ ya rịọwe si ya na ihe ahụ kwugbu na ọwụ ya ka o kwesịrị ikpe na nwa nwaanyị kwesịrị ikpe si ya bịara ya ọmụgwọ na ọkpọ ọnụ nwa ya gwawa ya ihe na ọgwụ ga n'ikpe na ntị na-abara ya mba na o were iwe na ngwacha emecha ka ya sendara ezigbo ego ihe ya ga-enye na ọmụgwọ ya ga-enyekwa na ọkpọ ya sị na ya chekwaghị igbu oge ya echekwaghị iche agbanyụ fon ya nụrụ nga sendara ya ezigbo ego okpe na fon kelecha ya si ya gbalịala na ọ weta ogo na-eme n'oge uchi onye chiwazie na fon mma ya lecha ọmụgwọ ahụ lawa nwunye amụọ ka abụọ ya gwa nwunye si na mma ya bịawazie ọmụgwọ biko na ya chọghị aligeshọn o nyere na kembụ mma ya dị ndụ na ọrait mma ya ịbịa ọmụgwọ na ya hapụ ya ọbịawa na ke na ọwụ nwa ya ka abụọ nwaanyị mba nnọọ mza mana e nwere ihe ya na-echetaghị gwa m datina mgbe ya na nwunye lụwakwara lụcha ihe a nwunye gwakwara n'ime megwa hakwara na ifu ndị na ha alụọla di na nwunye na enide ya ejidere na nwaanyị ọzọ na o jikwele ya nwaanyị ọnwụnwa na o jikwele ya ele ya ihe nwere ike ime na enide ya ejidere na nwaanyị ọzọ ya hụrụ ya na nwaanyị ọzọ wee confirmed na o cheated on her na ya ga-walk out of this marriage na ya biko na ya zere ya na ọkwa na ọ na-emere ya dị careful na enide ya egidere na ọ dịla over ọhịa ọ gwara ya elegide esi n'ọkwa gịnị ka gị na-echiti na nchiti na ya naghị echiti na ya alụọla nwaanyị na ihe ehi ejiri mejiri nwa okwu ọ wụrụ ya nwaanyị mba nnọọ ya gwa nwunye si n'aka mma ya bịa ọmụgwọ na-enweghị o mere ma ọ na mma ya bịa ọmụgwọ na-enweghị o mere na mma ya bịa ọmụgwọ na ya abụga ya ga-ale ka mma ya bịa at least ka allegation ọ na-enye ya na ya were right na-enye mma mụrụ ya na ọ hapụwawa ka mma ya bịa as long as ọ dị ndụ and ọ dịkwa yọng ọ ga-elekọtali ọ ga-ekuli nwa amụrụ ọhụrụ ga-adapụ ya n'aka na ọ hapụ ya ka ọ bịa nwunye elegide fenishes ngwa nsogbu anụ mmiri fon kpo mma ya kwadoro onye bịaja ọmụgwọ ọchịrị dị otu ukwu akwa ọ na-agba otu ukwu akwa ote ọchịrị ihe ọ gara ga chịrịwo ụmụ jin biker short leggings ihe ụmụ nwaanyị na-eyi na-eke ha eke na ụmụ ihe ndị nwunye na-eyi n'ụlọ ọ ebe echi matacha ha ihe ndị na ya kpega enwe ka ọsọ biker short na kedị ọ nnọọ ka tait nwunye yiri ote ukwu ya doro ya ahụ ya na-eme tegedege n'obi ọma na-akpa ya sị na nwa ya butere oke nwa na ọwụ ihe nwunye ụdịka ihe nwunye na-eyi n'ụlọ na ihe nne ya chịrị bịa and nne ya nwere ukwu ka nwa ya nwaanyị ọ nwere ahụ kama anụ ahụ ya agbawachicha na o werele blichin mebie anụ ahụ ya ihe nwaanyị a chịrị bịa n'ụlọ nwa ya nwaanyị jụọ esi mma na ihe ndị oyigo ihe o kwesịrị iyi ebe a ụgwọ wee sị na ọwamaghọ ya wụ na ọta ka ya matara ka ọ chọrọ igwe ya ugbu a na ya chọrọ ịnara di ya ọnụ na-ara ha ahụ ya na ụmụnne ha enwee nsọpụrụ ebe ya nọ na ihe na ugbo ya eyige na ọwawụ maghị ya asị ihe ya na-eyi ifu na nna ya mana ihe ewe ihe ụmụ akwa ya na-eyi kedu ihe ya ga-eji agba ukwu akwa nga ya na-elege telivishọn ya were remote jide n'aka mee ka ya nọga ihe ha kwuge ya na nwa ya gwe ngam nwa ya sị na ọ werube mgbe ọ ga like irepresent ụmụ ya well na ihe ndị oyiyo na oledele onwe ya anya ya si ele ihe ya na-ele onwe ya na ọta akwa ya mụrụ ya bue n'afọ 9 months pewa ya anya abalị niile pega ọwuo mmadụ na ọ chọrọ ịgwa ya ugbo na ya enweghị right ime ihe masịrị iyi ihe masịrị ya na ya gbagara na ọhụgọtọ ya anya na ọhụgachi okele otu a ka nwa ya nwa ya jos ya ume ka aha aga ya gbara ya nkịtị nwaanyị ebido iyipụtara n'ụlọ ya nwaanyị mba nnọọ mza
ya na nwunye otu a ka ha si biri. N'oge nwaanyị anọ na 2 weeks nọ 3 weeks na ka ya agaghị atụrụ m ashị. Nwaanyị mba nọ na ya agaghị atụrụ m ashị, na onye kwu eziokwu ụmụnna ya enyere ya aka, na onye kwu eziokwu na ụmụnna ya enyere ya aka na streeti ha ebe ha bi. Na enwere nwa agbọghọbịa ọma dị mma, a young girl dị nnọọ mma, ya zojiri ụkwụ, enweghị ya na ya abụọ nwere. Ya gwakwanụ the ladies ya na biko na ya alụọla nwaanyị, na ihe na ya na-eme no end yala. Ada girl mere na ya na the girl nwere mmekọrịta and ya yi protection, ya dọbụlụrụ ya chọọ story. Ihe na the girl mere ọ naanị 2 times. Conscience ekweghị ya, ya gwa the lady si ya ga like ihe na ya na-eme ka end ya, na ya chọghị ka aga further, ka ọ hapụ ime marriage ya affect. The girl agwawa so ya nwa na-aga ịgwa nwunye na ya likiri ya, na ya biko ka ya na ya abụọ nọrọ nwanụ, ka ya na ya abụọ na-anọkọrị until ya hụ a serious person, na ya ga-ahapụ ya ma ọ bụrụ na ya hụ a serious person, na ya biko na ka ya na ya nọrọ ka ya were na-efeel iwe like a woman, na ya biko na ya chọghị ịbịa marịwa mmarị, na ọ dị mature, na ọhịa ya ejiri like na nwe ya ga-agwa nwunye, na nwe onye bụla ga-agwa nwunye nakwa mana ya wụ a very private person, na ya just chijie hilirishi until onye dị mma abịa na ndụ ya. Ya gwa the girl si no, na onye ọ ga-eji ehirishi n'ụdị ahụ tiri onye dị mma abịa, na ọ wụ a single man na-alụbeghị nwaanyị, na ote ya na ya lụrụla nwaanyị, na ya nọrọ na ndụ ya, continue nọrọ na ndụ ya, na ọ ga-ahụkwa a better person, na ọ dịghị mma nwaanyị na-alụbeghị di ị na-ayị nwoke lụ di, na ha na-ablọkkarị ụzọ nwaanyị ahụ without them knowing it. Na ihe eji agwa ya ugbu a na ebiko ka end ya ihe na ọ wee pretty lady, mana ka end wawa. The lady si na ya likiri ya, na ya ga-atụrụ ya ashị, ya amaghị otu ya ga-ewe, but then ka ya try ya. Na ọ wụ that day he discharge onwe ha na hotel because nwunye afọ ime nwunye kpa alụkwụ 5 months, ọ na-ekwezi ka ya nọkete, na ya ga-anọga 5 months na 6 months na 7 8 9 amụọ nwa, baịkwa mgbe ahụ shiri ike. In fact na temptation buru ya buge that girl ebe that girl nọ. Ọ ya ka ahụ shiri nwunye ike, ya end ya ihe na this lady na-eme. Ọ ya ka ya na this lady apart ya ways, ọ gawara onwe na ya nọ one day na nwunye nọ n'ụra n'ime bedroom ehigo ụra. This lady akọ kpamkpam na ọ bịara eleta nwa amụrụ ọhụrụ. Onye bịara meghere ya ụzọ na ọ wụ oge nwaanyị meghechara ya ụzọ, gaghachi back to kitchen, ya pụta bịa kelekwana ya, ga ịgwa nwunye na enwere onye bịara eleta nwa nebọ ha, ya wụ na nwunye ya nọ na ụra. Nwaanyị mba nọ nza, nwa nọ ntara. This lady ya gwa ya na nwunye nọ n'ezigbo ụra, ya na ụmụaka na ihe ụra n'abalị. Ọsụchai n'ele otu ha dịkwana, ya sị dị mma. Ọ ga-enwe laghachi back to kitchen, ya maa na nwaanyị na-alaghachi ha back to kitchen, enweta oshi mega bịa ashịa ha, bịa kwapa ege n'azụ dọ, na ige nnọọ n'azụ dọ, na ịga dị agba ntị, n'ihi na this lady mara mma dịkwana young. Agba ntị ka ọ mara ma enwere ihe ọ ga-anụ, ya amakwana ifile na ọ gawala na kitchen. Na n'oche nga anụ ntara ka ya nọ, this girl amaliri bịa banya bido susuo ya ọnụ, ya kwa ya kasị ya na respect onwe n'ihe na ọnụ ụlọ ya, na nwunye nọ n'ebe a, na ihe n'ọnụ ụlọ ya ka ọ bịara, na why ga-eji behave like that, o nwere mission. Mba ka ya bagara the girl si ya no, na ya just na-eme isi ya nwe ihe ọzọ, na-enyezi ya sign si emechizi ọnụ, iwe wezie ya. Ama na oge nwaanyị hụrụ ihe this lady atịrị, ọ pụta so chimo here for how long, jụwa the lady so gị ji nnọọ shi nọ na ụlọ m, bịawa nnọọ n'ụlọ nwa ya nwaanyị bịa susuo di ya ọnụ. Aminding ma ọkwa na nwunye n'olu shi na bedroom pụtawa because ọ gwara na nwa ya higo ụra, o filizie na ka ya nọrọ na sitting room wakpoga nwa ya nwoke. Jụwa ya sọ ọgọ ele mgbe ihe ka bidoro, ya egbu ikpere rịọwa this woman sizie the girl na ya lawa. The girl ebili ozugbo were ọsọ goro ụzọ lawa. Ya na ozie na-arịọzi oge nwaanyị o kemgbe how many days ihe a mere, ya rịọkatala ya. Ọ gwa ya ihe oge nwaanyị gwaga ya wụ na ihe na-arị nwa ugo mma na-arụkwa nwa egbe mma, na ole si edinarị ya na ya bụ ọlakpuru, o mee ya obiọma, na ọ wụ ya emechi ọnụ, na ya ga ịgwa nwa ya, na ya gakwa gwa nwa ya ihe ahụ, n'ihi na ọ ma onye nwa ya wụ, na nwa ya na-edenwe ahụ na ọlụ sent, edenwe ahụ na nwoke ya lụrụ na onwe ha arrival, ọ ga-egberi na ọ na-ekwesịrị ya ihe eyi na ihe na-eyi, na-amaghị na ihe na-ebi n'ụlọ n'ọnwa mkpi na nsogbu anọ, na nwa ya na ugbo ene
nwa ya nwaanyị ya nwunye mere nna ya na-eru ihe nso n'ọnwa ya nọ ihe o kwuru n'ọnụ na ihe ọ gara gwa nna ya mere nna ya anaghị eru ehekwe ya nwa nso ma nna ya eji nwaanyị ka isi ọma ifu ndị n'ọlụ kwukwere nwaanyị na ọ nakwaghị eru ya nso na ebe ọ ya nwa mere nna ya anaghị eru ya nso na di ya ga-enyere ya aka rụọ ọrụ ahụ nna ya na-ekweghị ịrụ ya gwakwa ya ihe ọhụrụ na ọ ma onye nwa ya nwaanyị wụ ilega ihe ka ahụ ike agwa ya everyday ọgwa ya na-asị ele ihe o chetara na o cheta ka mara echi ya wụrụ immunization mgbe nwa ya gaga ịgba immunization na ọ wee perfect opportunity na ole ihe o kwuru na ọhịa agadi nwaanyị ya gafee ọtụbiri ihe ọ gafee kọ ya aka na otelepa ya gafee nwa ya na-eme ya abuse n'ụlọ ya because of gịnị ihe ọhụrụ na nwaanyị mba nọ na nwaanyị mba na ya si akụsatụrụdere m ihe na enwere ụmụ nwoke gabigaga this type of thing na ele ote ya ga-esi aga about this na ya gagwa nwa ya nwaanyị gbo bido from ihe nne ya hụrụ kpatara nne ji na-agwa ya this thing na nwa ya nwaanyị nwunye ya ga-eluzu nwunye na ya ga-eluzu nwunye ya lụrụ nwaanyị mba nọ nwaanyị ọ ga-just end there because ọ na-ekwu this thing ya na-ahụ eziokwu n'ime mkpụrụ anyị abụọ na enweghị ihe eji emere nwunye ego anyị na nwunye ewe njel na nwunye ewe ihe niile nwoke na-achọ na anaghị emere ihe aga anyị na otu ọ na-asị ihe na isoro ya na enwebeghị ihe ya gwara nwunye ya hapụ imere na otu ihe nọ n'ọnụ ama ka mbembe na ya zozi ụkwụ na ya na-ahụ ya na mkpara anya nwunye na marriage ga end true na ọ bụrụ na ya ga-agwa nwunye ya lekwe ya emehiere lekwe na nwaanyị a nwere ike ọ ga-abụ n'ihi na nwunye enwebeghị ya na this lady mere this lady ga-abịa n'ụlọ bịa plant a kiss on his mouth fearlessly na ya ma otu echi ebido dị akụkọ akụrụ kọwazie korutezie na lekwe ihe mmanya gidere ha ọ ga-asị ọ na mmanya gide ha na ya nwa chitigon ha onweghị ọ dị mbụ onweghị o jiri mmanya kpụrụ mana marriage ọ ga-enye ya nsogbu na nwa mba nnọọ na ọwa ebe a na-aka okwu ụgụrụ tụga ya oyi ụmụnne m okwu ekwulekwucha nna m ihe i kwuru ihe niile i kwuru o doro m anya ọ dị clear ọ wụ eziokwu nwunye m gwara m ihe dị otu a mgbe ụnụ abụọ na-ayị ruokwe na marriage gwakwa m ihe dị otu a she's now a mother o she notice she present yara this matter mana ihe m na-aga eme na advice ka ị ga-eme wụ isoro oge nwaanyị lakpuru ikpere lakpuru atraikwala ya emekwala eme ka mistake biko ihe ị ga-eme wụ ị ga-agwa nwunye m kọrọ nwunye m na ọ wụ eziokwu na ọ gwara m maa ya mbembe gụọ ya ka uri gwa m the only thing ga-emebi relationship gịnị abụọ or marriage gịnị abụọ mana ihe ọ na-amaghị wụ temptation how strong ọ dị n'ole anya n'iwu nwoke na ọ na-awọ dị ime from 5 months 6 months 7 months 8 months 9 months ama ọ dị nwa n'ọkwa 3 months again n'elu ya before ya na-ama na eji nwaanyị na ọ wee very big temptation mana ọ wụghị excuse for gị nwe ime ihe ọjọọ na ya biko mee nga understand na izojere ụkwụ kọlụkwa nwanụ to order mana ihe nụzi ebe ahụ na-awụ na the girl gịnị abụọ kwụrụ izojiri ụkwụ a gịnị abụọ na ọ bịaziri ịbịa leta nwa bịawa n'ụlọ nwe mgbe i mere invite na ọ jọsoro bịa na ọ bịara leta nwa bịarute di a ebe nwa na-egwa ya sị na o kwesịghị ịbịa n'ụlọ gị na onweghị any right ịbịa ebe a mana enweghị ịmahụ na ọ ga-abịa ka ọ bịarutekwara ga-egwa ya na ohi gị ụra truly na ohi gị ụra ị nọrọ n'oche ke decently ọ bịa bilie bịa n'oche nga ị nụrụ bịa suo m nsusu bịa kisi ebe ahụ mana mama mụrụ ya hụrụ the thing ịbara the girl walk out of the house na n'ihu Chukwu na n'ihu mmadụ na ihe gị na this girl na-eme na end ala ya now ọwụhụ that girl with the issue na mama mụrụ ya threaten gị that na gị kporo ya lakpo or else na ọ ga-agwa nwa ya nwaanyị nkwanụ ya nwa nwunye ya na ịmaghị otu isi aga about it na kama ọ ga-abịa kwuo nke na-ahụ ihe mere na tụkwasị tinye nnu tinye oso esi ka ị bịa gwa ya na o lechaa anya sị enwe ihe ọhụrụ ọ ga-echeta ọ ga-eji gbaghara no temptation na ya gbaghara na ihe ịrịọ gị mgbaghara nothing else na ịgwagaghị ya na ihe mere na ọ mara mma ọ na-ede proud of it mana ị na-enye garanti na ọ kwụsịla na ihe dị otu ahụ adịzi na ebiko gbaghara kọọlọ mma mụrụ ya to order hapụ ị na-akọtọ aka n'otele mgbe ọbụla gafere ya akọtọ aka n'otele na according to your mother ọ sị na ọgụ nwa mere mpanya anaghị emetụzi ya aka na ịmaghị ọnọ n'ọnọ n'ụlọ ihe a ihe mission ya na ịchọpụtara na ọ dịghị obiọma na enwere ihe o buru obi bịa ebe a na ebiko kọọlọ mmanya to order mmanya enweghị decent thought ịgwacha ya destin
gị chebiri ihe ọbụla ọ gaghị anọgide lụrụ nwa amụrụ ọhụrụ sọ na-alụshi automatically ọ ga-agbaghara mana mma ya ga-ahapụ ụlọ ya. That woman need hapụ ụlọ as soon as possible. Nwa ya ha ekwesịghị ịnọ ebe ahụ. Nwaanyị mba nnọọ mgbe na gwa ya dat na nwunye ya agaghị eburu ngwongwo ya. M sị enwe ihe dị ka ibu ngwongwo. Ihe kwuru mgbe adị yọng dị iche na ihe kwuru a ga-eme mgbe adị yọng dị iche na ihe a ga-emeli mgbe nwa dị involved. Kwuo ya. Ụmụnne m 4 days after money ya bụ kwuchara ihe na ọ ya ka ọ kpaghachiri m n'abalị yesterday bido gwawa m nyewe m the update kọwara m ihe mere n'otu o si ya eweta aka n'ụkpọtụ ya as early as 7 o'clock ya akpọ m na fonu sị m nwa mba nọ mza ya sị m ihe kwuru ihe no nwunye ya chiwa chigburucha onwe jụwa ya sọs na side chick ya bịawara nwere mind guru ụzọ bịa n'ụlọ ya gwawa ya sị na ọ bụrụkwa na ọ ya nwa mere that girl invite na ihe ya na-achọ ka ya hụkwara. Ọ jụwa ya sị onye wụ that girl ya gwa ya mara ya nta onye wụ the girl. Nwunye ebilie gakwuru the young girl jụwa ya sị na ya dị aware of ihe ya na di ya na-eme. The lady ekwedị ya ekwucha ọ gwawa ya sị ya dị sorry madam na ya dị very very sorry na ihe ya bịara bịa zuzuo n'ụlọ ya na di ya endela ihe ya na-eme na ihe ya na di ya mere no mistake no by mistake na ya gbaghara ya na ya biko ya ekwutekwele. The lady wụkwa onye ihu na-eke ya gwere ikpere wụwa nwunye ya n'ụkwụ sị ya biko not just 2 times na ụdịka mistake ahụ a ga-emekwa ege na di ya agwakọtala ya na end ya ya gwa ya sị ọ ya nwawa onye si ya biko ka ya na ya bụ ọnụrụ until ya chọta somebody. Mana otu o shedịrị ya dị very very ashamed of herself na ya biko gbaghara ya na ya ma na di ya ga-aga ịgwa ihe ahụ mere na ya biko gbaghara na di ya hụrụ ya n'anya too much dịkwa na afraid of her na nwunye ekwu okwu nwunye ya atọ nọ lorute sị mmanya ngwa ya pak ya na di ya agwala ya ihe niile na ọ ga-abịa lawa na mgbe ọ na-adabara ya na ya abụọ na ọ ga-akwadoro bịa megịrị bịa lawa. Nwunye ya bịa gwa mme sọ ọ ga-abịa kwadoro bịa lawa na ihe ga-eme ka ohie n'ụlọ ya ngalata na ọ dịghị na ọ ga-abịa lawa. Oge nwaanyị lee ya anya nga ya nọ n'oche che na ya ga-ekwu okwu ya ekwu ha okwu olege gwawa ya sị ya gasị ya smart ala ya na ya smart ala na ọ bụrụ na ya hụ ya kwuru that very day ya hụrụ ihe a ya gbaja n'oso ga-ekwuo ya nwa ya nwaanyị si ikwunu ihe ya because of enwere ala ị chọrọ ịrụ na ọwụ n'ụlọ ya gwara na ya lụrụ ezigbo nwoke na onye ya lụrụ na ọ bụ ezigbo mmadụ na ọ ga-abịa lawa na nwaanyị mba nnọọ mza note ya na akụrụ m ihe ugbo na oge nwaanyị alawala na nwa ya nwaanyị nyere ego moto ọ lawala 1 naira ya enye dị ya sị dị ihe ya ga-anọ ya sị dị ihe ngwa ọgọ ngwanụ na ọ laala na biko na m nwere akụkọ na ogbo tụwatụrụ ya ụmụnne na mgbe ụfọdụ onye gị na-ebi n'ụlọ gwa ihe enyere room for temptation na enweta m ga-esi mejie okwu gbotere ya ụmụnne ka ha werekwa ihe mere eme gịnị mụrụ akụ na ya nọrọ na ụfọdụ ụmụ nwoke na-edina nwa na-edina nne nwa na ọgọ na o jere njojo ogbu udere na ndụ mana ugbu a ka ya hụrụ na some of these things ụfọdụ nwere ike ọwụ condition bendịrị crayfish o ji benwa ụmụnne m ụnụ ahụ nanụ okwekwu nkwuse fụ onye na-anụ anụ ụnụ ahụ ntụ ụwa na-arụ ehola oge nwaanyị mmadụ ọgọ mmadụ di nwa nwaanyị nwoke lụga nwa nwaanyị. You can imagine the disgrace dị mkparị dị ihere nwaanyị ka chọrọ iwetara nwa ya wetara ụmụ family ebe nwa ya shi unu anụkwanue gị were ụjọ na onye a ga-asị ngwa ya ugbo ọ ga-asị ngwa mee ihe ị kwesịrị ime hapụga ọ ga-asị nwoke a filiri na truly na nwunye ga-eburu akpa ya ma ọ nọ n'ihere otu a today ya na ya bụ ọka bi mana ọ na ụfọdụ ụmụ nwoke ga-jump at that oge ha nwaanyị sị nụkwa na awoso ka a na-ara sị ka ya mere nwa ihe ma ọ bụ na ọhịa gị even were ezi ha lakpụrụtie na nlakpụrụ mana decent man regardless of the temptation ye chukwu na-eme n'ebere ihe a ga n'anya ọwụ na ịnọ ngalugbo enweghị any excuse avoid it adị na n'ọkụ because of ihe ihe because of ihe somebody ga-eche or ihe somebody ga-ekwu gị ga-eme ihe ị na-ekwesịghị ime in order to cover that particular problem ahụ ike na another one eriri link ha nọ na-eche otu ụbọchị ọ ga-agbawa kpọwa aka can of worm mee ihe ị kwesịrị ibe hapụ ka ihe onye ga-eche. This man chere na nwunye kemgbe o ji mawa mpempe a na ihe ọhụhala ya ihe a ọnụ hala this part marriage agwụla today marriage ahụ ka dịkwa on na-aga. Ụmụnne m nọ n'ahụ ihe m na-eji m buru ya gbaje bịa gbotere ọnụ ka unu were ihe mere onye ọzọ wee megide wee mụrụ akụ. Ngwa di m ihe n'ugbo ngwa nwunye m ihe n'ugbo
marriage m akọkashala ngwa di m kwuo nke wụ eziokwu kwuo ihe i kwesịrị ikwu hapụga marriage ịkọkashi ọ ga-akọkashi sometimes because na ikwupụtara ọ na-eme marriage ahụ eshikwu ike ụmụnne m ọ dị very very important ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ